Kenekwa mgi ndị bayo biko na marazim yey na. So okwu anu maketa na ekwu keta okwu abana n'okwu Igbo Atikpa. Unu mo nwanya aketa unu na afọ video na agụkwa yes this woman. The woman bụ onye na Okongwu dibia nwe issue mgbe ahụ ka nkọwalụ nke kwesịrị woman so bata na case a. Na Okongwu dibia nwe case mgbe ahụ. The chingwe na akpọtụ na-eli nga si na ejeje tụwa na alụsị asị na Okongwu dibia na oli ego Okongwu dibia gịnị wee megudi gbidigbidi. So unfortunately, will I say unfortunately, paraventurally, and you see JPAC we make gini we tiono na dioku. Mo JPAC tizi ono we obi a chioma ezatete. Chiomi jiwe na aba nwa ka okuko. Chiomi jiwe si Italy we banye Libya, si Libya we banye London. We si nka we yay akụkọ we kalia. So the thing when I waited this lady, the lady we say na Okongwu dibia should come and say the truth. Okongwu dibia si na elile gia, the lady si na oliro gia na ego account me problem. So ka ko gide that thing the thing we make gini si ona ahụ. We dagide John Joloko till ayamazin kanya be hesi we end ya. Mana keta the woman apụtakwa na keta we decide is am gini e use otomokpo oji eje ozi. O si na ya ahụ oji n'aka bụ gini otomokpo oji eje ozi. Na that in asịrị ya gaba na ọmanga. So wepụta wee wele gịnị wee wele ya wee na efegali wee na-ajụ na JPAC ọ na-ele ntu ka ọ nara ele ntu. Asị oke dị chinu amam na dị chinu ọsị na achọrọ m ka iwere anya gị nene because na enwere okwu ụmụ esomokwu nara adị m mma n'ọnụ. Enwere esomokwu na ha adị m mma n'ọnụ because na mọrọ m ka isi akọ nyanwa mmaghị eji ọnụ anji eto Chukwu werekwa ya wee mee gịnị wee sị na mmadụ na-ele ntu. Yọtakwu so ndị ntu mma donli ntu ma bụ ntu eji akụ ụlọ nche eji akụ osisi ha ma eji akụ ntu ha ma eji that's only thing na mma. So nwanya wee na-emezi the thing wee na-ajụzi nna biko nụ ya bụ ihe ọ baana n'egwu ọtọmọkpọ because ọ naghị afịa ha ndị ba ya ebu n'ihe odeshi ha ji wee dele. So mana the only thing na-atọ m ụtọ na video na-eketa bụ English the lady English ya English ọ ya bụ na ịbatara obodo mmadụ ọ bụ na asụsụ ndị agha dọrọ gị mma n'ọnụ kwa ikabaro megin soya inetu no ya ka de la yamma eziokwu na mmadụ ine na obodo oyibo na ọbụrụ mmadụ ine na abroad. You can take a horse to the river but you can never force that horse to drink water. That's it. So nwanne anyị nwaanyị ọ ka mma na iji oyi bịa were mene olubi Igbo we na communicate with you in a language that we all will understand na nghọta. So mana nevertheless achọrọ m kwunu kwuru that na this video kwunu ma na mmụọ na-eso nwaanyị a o reveal na JPAC ọ na-akụ ntu ka ọ na-ele ntu because there are difference between carpenter and seller. Enwe carpenter na-ele ntu, carpenter ndị na-ele carpentry material na-ele ntu na amụ ya ama. Then nwezia ndị bụzi ndị n'ọlụ aka n'iyi ususu dị ntu to actualize something whereby ha nwa bi ndị gịnị ndị na-akụ ndatu ntu ahụ akụ na nghọta. So kabaro in this video don't forget to also subscribe and like our video, share this post makana gini me aluta continua coding. So na JPAC alawana ike na alawana JPAC ike so obu na alawana JPAC ike ngwa obu na alawana JPAC ike nefe wait kambia bobo chatanya getoy bia JPAC ọ gị na mụ na-eme ife iteke na ihe a bụ ebe ọbụla nche ije nna ije ọbụla nna chi ije ọbụla ije aha ya enwisi nju ese. So JPAC nke oge chi okeke njaka na-ekwu okwu maka ya ọ bụ na JPAC bụ innocent kwuru ofu ebe beta ọ bụ na JPAC abụrụ innocent na JPAC alawaghị ike alabeghị na n'ike nsị ngwa khayalibe okirikiri beta ọ bụ na JPAC bụ innocent kwuru otu ekwu. Na-ekwu bikonu na-ajụ ese n'isi JPAC chalụ ka mpro gwa fonu JPAC nwunye JPAC gbochukwu gwangwana nwunye JPAC ka anyị na-ajụ ese nwunye JPAC eji ụmụazị nọ nke ọfụ anụ ọnụ ọ bụ na o ji ụmụazị nọ n'eziokwu ngwa fegharịba okirike ọ bụ na o ji nọ saga kwuru otu ikwu. So na mre JPAC ejuru ụmụasị ihe ndị mmadụ na-akọ bụ okwu asị ka ọ bụ
nwunye JPAC nke ọnụ anụ mbosi ya ọnụgbugbo di ọ bụrụ ọnụgbugbo di wee divorce wa ngwa feyarịbala ụmụ ga ilu ga azụ bet ọ bụrụ na ọnụ bịa na di before ngwa kwuru otu ikwu nwunye JPAC anụ ugbo nwaanyị wait JPAC anọ na Nigeria ka ngwa unu ka mma prove gị gwa gị sị gị na ihe bụ ihe nji apụ ihe ọbụla nchi ime in life a na-address JPAC anọ na Nigeria na ọ bụ na JPAC nọ na Nigeria na kwụrụ otu isi wee kwụrụ ọ bụ na JPAC anọghọ Nigeria na ọ ka nọrị China ọnọ ngwa gailu ga azụ bet ọ bụ na ọ nọ Nigeria na ọ natagbo na ọ nọ na Nigeria na feyarị kwụrụ otu ya ekwu bet ọ bụ na ọ nọghọ na ọ ka nọrị China gailu ga azụ so JPAC ka nọrị China ọ ka nọrị China ọ bụrụ na ọ ka nọrị China ngwa feyarịba wee kwuru ofu ebe kwụsị ifeyarị ọ bụrụ na ọ nọzi China na ọ nọzi China ngwa ị ka na-efeyarị JPAC odi na Senator Ifeanyi Ụba akpọpe ya ike nsị ka ọ na-akpọpere ọ bụrụ na ọ kpọpe ya ngwa kwuru otu ekwu bet ọ bụrụ na akpọpere ya kwuru otu ekwu bet ọ bụrụ na ọ kpọpe ya na ha na-abụ na-eme dadi go ngwa na-agba sekụlụ bet ọ bụrụ na ha na-abịa emele anything kwuru otu ekwu ọ bụ n'eziokwu ka ị na-agwa m ọ bụ n'eziokwu ka ị na-agwa m ngwa gaba side ebe nwa m nọ feyarịba gaba side ebe nwa m nọ bet ọ bụ na-asị ka ị na-agwa m n'otu ị nọ na-efe sekụlụ otu isi efe baba m nakwa n'ebe nwa m nọ na ya so JPAC ịtụgbu onwe gị na-asụ JPAC ihe niile Ogechi na-ekwu bụ eziokwu ka m gwa na-agwa gị na-agwasị gị iko JPAC ihe niile Ogechi na-ekwu bụ eziokwu n'ụmatadodu ya na-ekwu na Ogechi na-ekwusa okwu amụ okwu ya gee ntị ebe a nọ kịta jee dress about me jee dress about me this thing na ebe ọbụla nna anyụ nsị ebe ọbụla nna aga ọ dị n'akpa m ihe ọbụla nchi confirm something na na-eji ya confirm jee na my page so JPAC imezi n'ihe le bịa mepee ike gị yes I believe n'ihe this thing ukwu I believe sie ike no ndị a na-amụ amụ forget kwa na ị na-amụ amụ a na-agwa ya nke bụ eziokwu if you don't like me no problem don't like me I don't care ị na-arịa na-agwa gị JPAC okogwu dibịa gwa Chukwu gwa mkpu na okogwu dibịa na-ama ntụ ọ bụ na okogwu dibịa na-ama ntụ ngwa gaa ilu gaa azụ ọ bụ na okogwu dibịa n'iki ya na ọkpọpe n'iki ya ike ebe ọ na-anya nsị gaa ilu gaa azụ ọ bụ na ọkpọpebe na n'otu ịnọ so na okogwu dibịa akpọpebe na ọ bụ na ọkpọpebe na ngwa feyarịba bet ọ bụ na ọkpọpebo kwụrụ otu ekwu JPAC efo ya so na JPAC abụrụ innocent na JPAC na-ala ya nwa ọ na-ala